Tata bụ afịa obodo m wee sị ka m gaa ghọta ọkwụrụ bekee anyị ga-eji gaa afịa. Ihe nji bute oche anụ a bụ na ukwu ọkwụrụ bekee anụnwa dị mkpụmkpụ mụnwa wee tozie nnukwute ogologo, ya bụ na ọ bụrụ na m ejiri oche a ịmaa na onwero ka ọkwụrụ bekee ga-esi wee rute ebe m nọ. Ya bụ na dịka m gwara gị sị gị na afịa tata bụ afịa obodo m, ọ bụ ihe onye nwere ka o ji aba. Ịma nnọkọta etu anụ a ị nwee ihe n'ụlọ ihe a na-akọ gị ọkwefu. Oge niile ka m na-asị ndị mmadụ na ọkụ ụlọ amaka. Inwe ihe ọbụla ọ kachasị mkpụrụ osisi n'ụlọ, ụbọchị ego ga-akọ gị inegharịa na mkpụrụ osisi gị ahụ iwere ya wee gabara onwe gị uru. Ọ ihe mere anyị n'ọkwụrụ bekee. Ebe e nwere ọkwụrụ bekee ike anyị ji ata agwa ukwu anyị ka anyị bụrụ na ya gaa afịa wee bukọtacha ya wee gaghọtacha ha ncha niile ebe ọ dị. Ndị mgbere bụ ụdịrị ya ka ha na-egokarị ka eje mgbe ha egori ya wee na-aga ebe dị iche iche ha ga-ere ya. Mgbe ahụ ọ chazie ọfụma mana ịghọta nke chagoro acha ọfụma, o nwere ike mgbe onye ahụ na-eru ebe ahụ o dee, o nwere ike ọ gụzie ya afịa. Ụfọdụ agaghịkwa ekwe wee gote ya, mana nke megoro ka ọ na-acha ọ gaghị edecha acha iji nwayọọ ghọrọ ya ka eje mgbe ọ na-eru ebe ahụ ọ chaa ọfụma ka ndị ga-atị ya ga-atị ya. Ya mere m ji wee were ọkwụrụ bekee wee kwado maka afịa obodo m. Mgbe ka anyị bụkọchara ọkwụrụ bekee wee bụrụ na ọ nwere ojoko nne m bara ka eje ụbọchị afịa na-eru ka o nwee ike chaa. Na ka mụ na onwe m na-ewepụtara ya bụ ojoko ahụ. Kedu ebe ị ga-afụ ụdịrị ojoko anọ n'obodo mepere emepe? Ojoko ọ ga-abụ ha wekọsa ihe niile dị iche iche ha banya bụ ojoko. Igotezie ojoko wee yee ya, ọ gaghị atọ ụtọ, o nweghị ọ dịghị ka nnọọ ka ị na-ata ntụ, onweghị ọ gaghị enwe ụtọ ọbụla n'ime ya. Mana igoro ojoko ime obodo ị na-eri ojoko ịma na ị na-eri ojoko ịma na ojoko dị ụtọ, ma nke chara acha o ma nke achaghị acha. Ka ọ nọkwa ebe ọ bụrụ na ọ nwekwazi nke dịkwu n'elu kagoro aka egbutukwe nke ahụ wee gaa afịa. Mgbe na-agwa gị na ọ bụ ihe onye nwere ka o ji egbo mkpadoria iche na m ji ya egwu o butekwa unere ahụ wee burukwuo ha nche na-eme gịnị wee na-aga afịa. Kekwa na ihe a na-echuru ihe anụnwa agbaka m mbọ ọkwa na ego nri. Ndị ọma na-ege ntị, ọkwa ya o nwanne m nwoke wee kwapịa ka nne m gawara nke ya, mụ na onwe m wee kwadokwuo nke m wee gaba maka na nwunye dị m oke mkpa nchọrọ igote ụbọchị nkwa ahụ. Onye na-esogharị ihe onyonyo m ụbọchị m chọrọ isi osi kwesịrị akwụ n'ọkụ. Obere oge wee chọpụta na ite m na-erizi eri wee rukwezi ebe ahụ. Ọ bụ na obodo m na-echi ọzọ ga-echetakwuzidi m. Ị mana ka m rụziri ebe ahụ maka na m gwa gị sị gị na m ga-igote ite ma obere ite mmiri anụ adị ebe ife ego na nwaanyị a na-akpọrọ m wee jụọ nwaanyị wee sị ya aja garara ọnụ ka ọ gịnị. O wee jụọ ma m ga-akpụnwu ọnụ adịrọ ha mma chacha ife ego nọ na-akpọ n'ite a. O wee jụọ ma ebe ego n'ite nọ ha ga-bute aja ebute ihe eji anụchi ya. Nwaanyị wee kọgide m usoro niile dị ya wee sị aka m asịkwa ihe mere o ji wee na-agara ụdịrị ọnụ a. N'ebe ọ na-atụ ya aka wee na-asị ya nne afọ ego anyị na-akpọ kịta ọ ite a ka ọnwa ọzọ. Nwaanyị wee na-akọwarị m sị m na nke ahụ abụ odo ogologo okwu na ihe ọ na-akwagodo m bụ na ite nke m bịara igo adị ọdị ebe a na m ga-aga bie aga m gaa chere ya nye na onwe ya mechie afịa ọ nata wee bịazie ebe ahụ. Ọkwa ya wee sị na nekwanụ m okwu ọkwa na m bịara igo ite m ji eme ihe onyonyo wee gaba be mmadụ wee banye ọgba ntutu wee gaba. Ka m eruo ebe a wee bụ na nwa ya nwoke gara ite ngwọ mgbede wee ruo n'ebe a ka natagodi ya nke bụ ngwọ ngodo ofe iko. Ọkwana ya ka m rụọ nwaanyị wee bịazie wee gosizie m ite nke a na-esi n'ọkụ wee sị m na ike a na-esi n'ọkụ ka a gara ọnụ ego ne ka ị ga-eresi m. Ife ego ne nwaanyị kpọrọ m afa n'oge eresi m ite ahapụchago m ite ana. Ọ bụrụ na ọ bụghị ofu ihe ahapụ m ite a n'eziokwu mana nsogbu adịrọ. Wee sị ka m goro ya ịwa ka o ji tewezie ite nwa ulu wee sị ya nne imeburu ya. Wee jụọ mmadụ one ka na-esi ite aja ma hụ akpụ ya afa ya bụ na seekwara m maka na ite a na ihe ite a ga-esi ka dị n'iru emesịa anụ ndị nke m. Ọ kwefere ya anụ ndị mmadụ na-apụta ha na-asị gị ọ bụrụ m ọkwa ma ọ bụrụ m ọ bụrụ m ihe m aka ime mechie ọnụ gị ọ bụbe gị ọkwa ma ọ bụrụ gị o nwere ihe ị ga-eme ọ bụrụ gị anụnwa ị na-anya ka isi eme dị enwe ike ịfụ mmadụ ebe na-emegbu onye ahụ isi gịnị ọkwa ife ọ bụrụ m enwe ihe nne m dị na-ekwukarị ọsị gị onye aṅụ na nga ma oyibo anabeghị. Ya bụ na ọkwa ife ọ bụrụ gị ị na-echekwa na ihe ị ga-eme maka na ọ bụbe gị. Oge ụfọdụ ịfụ mmadụ na nsogbu ha sịkwa na na ọ bụrụ gị o nwere ihe imenwu ị ga-anọkwa etu a na-enye nsogbu n'anya maka na ị ga-eche na n'ịbịago n'irugo na o nwere ihe nwere ike imenwu ihe eme ọ dịghị na-ene n'anya ihe aha na-eme na-erikwa go ihe ahụ isi na ọ bụrụ gị na ị ga-eme nke ame nke ọzọ ịchọpụta na ọ bụkwara gị ahụ that you would do nothing. You're going to do nothing. You're going to look at that problem and that problem is going to deal with you at his own convenient time because problem is a man. At his convenient time the problem will leave you. So just sit down. No, shut up first and look for seat to sit down. Ngwa ebesi alụ ndị nke biko kwa asụkwa ka nkwanụ because anụ ka mmadụ na-asị mmadụ na mgbede ọ bụla nsị oke m ga-achọ oche tukwuru ana na ọ bụrụ gị na nwere ihe ị ga-eme. Ndewo ndị nke m ka emesịa anụ.